We will now call on Bishop Godfrey Onah to lead us in opening prayers. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Chineke Nna, Chineke bi n'igwe, anyị bụ ụmụ gị na-ekele gị n'ụbọchị taata maka ndụ i nyere anyị na ọmarịcha ihe niile eji achọ ndụ mma i nyere ụmụ gị bụ ndị Igbo. Anyị mara nke ọma na onye ọbụla maọbụ agbụrụ ọbụla i nyere onyinye nwere ihe i nyere anya n'aka ha ka ha were onyinye ha rụọ ọrụ gị. Ọ ya mere anyị ji arịọ gị taata Nna, ebe anyị na-achịgharị uche maka ọdịmma nke ụmụ gị Igbo bụ Igbo ebe ọbụla ha nọ na, biko tinye mmụọ gị n'ime anyị ka ihe anyị ga-akpata ata bụrụ ihe ga-asọ gị na ihe ga-ewetara ụmụ gị ngọzi gị na agamnihu n'ụwa nke a, mana dubata anyị na aṅụrị na-akwadobere anyị na ndụ ebighị ebi. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Thank you very much, Bishop Onah. And I'm calling on Bishop Godfrey Onah to please make his presentation now. Lord Bishop, you have the floor. Ndị Igbo ekene m unu. Kenekwa Emeka Ugwuoji n'ụzọ pụrụ iche maka nhazi ihe a. Ana m ekenekwa nwanne m nwoke bụ Chief Nne ya Nwodo maka ọrụ ọ rụgoro ndị Igbo dịka onye ndu ndị ọha na eze. So ife m ga-etinye n'ihe abụọ ike agwụ na ndị Igbo. Na ndị be anyị si na ọ bụrụ na ihe na-achụ gị ọsọ na ike agwụbeghị ya, na ike amagụ gị nwa bụ ya na-agba ọsọ. Ike agwụbeghị ihe na-achụ anyị ọsọ. Nke bụ dịka m si kwuo mgbe m kpere ekpere mbido, Chukwu nyere anyị onyinye o nyere anyị ọ ga-enwe ihe anyị ga-eji rụọ ọrụ obodo anyị ebe ọbụla anyị nọ, anyị ga-arụ ọrụ ahụ. Mana otu ihe m chọrọ ịkpatụkwa aka ọzọ bụ nke a na-ekwu kedu ndị ga-eso bụrụ ndị otu ọhaneze. Ụfọdụ na-asị na ka o si dịrị na omenala anyị na ọ dị otu a ma na ọ na-adị otu a. Mana ana m asị ka anyị burukwu ya n'obi na o nwerekwa omenala na-adị ka ọ dị gboo, na ndị be anyị si na onye adịrọ ka ọ dịbu ada eme ka ọ na-emebu. Tụmadụ kịta anyị na-afọ akpa nkata na-asụ oyibo, nye ọbụla na-atabi ire ebe ọ na-asụ bekee na-abụrụ asụsụ nne ya nke ọ na-abụ asụsụ nne ya. Anyị ma na-ekwu okwu omenala, ma anyị ma na asụsụ bụ ife izizi a ji ama mmadụ na omenala. Ọtụtụ ife eji mara ndị Igbo a na-eyi n'akwa isi ekwebe anyị, tụmadụ okpu na-acha mmemme anyị na-ekpuche n'isi ka anyị nenekwa na Mosi Morocco, mana emeghị bụrụ omenala anyị. Ya bụ onye na-asị na ụmụ nwaanyị ga-anọrọ na ebe ndị ụmụada na-anọ mgbe nwaanyị na-abụ oziarị gọvanọ anyị gị na-eme ka ọ na anya nere anya na fa ga-abụ gọvanọ. Ya bụ ihe anyị na-eme bụ asị nsụọ ya n'oyibo nwa na-ekwu maka ya. Every culture is dynamic and we have to let our own culture as Igbo culture also evolve. And finally, na ndị Igbo sikwa na ebe efi na-anọrọ ka atụrụ na ebe moo. Ọ bụ na enwetara ndị ezigbo ndị ndu ndị Igbo kịta, onye ọbụla abụghị onye ndu. Ife ndị a na-eme mkpọtụ ndị Igbo kịta ji nweta ntị a na-egefa bụ na ọ dị ka enwezi ndị isi kara aka na-ekwuchere ndị Igbo okwu. Ọzọ abụrụ na ife ọbụla anụ ji buru ụzọ bụzikwa isi ya o. Ya bụ sifi ya asaa n'anya ma ndị a na-apụta mmache na orugokwe mgbe a ga-ekwudebe na onye a ga-esi ebe a ma ọ si ebe a amara onye kachasị mma ga-edu ndị Igbo ya duwe anyị ma na onye ọbụla bụ ezigbo onye ndu ndị Igbo na-akpọ ya na ọ ga-asị mba serapụ ya. Mana ndị a na-agbata ọsọ ka fa bụrụ na fa ya abụrịrị. Jee n'ogwu efe dị n'akwụkwọ nsọ Book of Judges chapter 9 ebe Abimelek chịbara ndị Israel. Ndị ọzọ si na fa amachi mana ya nwa nwee efe wee chịtara fa nsogbu. Ya bụ ana m ekele ndị Igbo anyị nwa nọ n'ekpere unu ma na otego anyị kpebere ya bụ ekpere. Ọ dị ka ikpere anyị ọ na-akwọchazi akwọcha mana ike agwụbeghị anyị. Ọ bụ na ike agwụ anyị nwa ndị be anyị Nsụka sị
utobo gagoro ugwu egbere anụ lege enwe o nwere anụ na-ebi n'ugwu ọrụ anyị bụ ekpere anyị ga na-ekpe ya bụ ekpere mana anyị unu nwa bụ ndị ọzọ a na-ekpere ya bụ ekpere jisikwa na ike agwụ n'unu Chukwu gọzie ya n'Igbo gọzie ndị Igbo udo dịrị unu. Thank you very much. Thank you very much, our Lord Bishop. Dịka isi wee kwu isi na anyị ga-enebara anya ihe gbasara rotation n'ọkwa na onye ya bụ okpu da ka wee daa n'isi ya kpuru iwe kwukwa na isi awọ ọcha okenye ọfụrụ na o kwesịkwa na ịcha nwata. Dịka isi kwuo ọmaka okwu ga-amaka onye ji uche ya nụrụ.